Onye buru ibu a. Yeah, my brother. Choma, come and meet my brother. How are you? Fine, fine. My brother. My brother. My blood will touch me. Then you. Along with me. UK. I'm happy. From James King Charles, My daughter is always hungry. From London. Yes. Okay, I didn't even go there. I just made a call. No distant time. All right, we are here. We are starting this one. But, you can see my superstar is here. That's Imo Mother. That's how we call it over there. Smart children. Come. This is one of the small children. This is why I am. Batogi not to A B C D. 1 2 go. Oh, Ashi Batogoya. Ashi, no be comedy. Batogoya. 1 2 go. A B C A B C A B C D E F G H I J L Tara. Support system. Support system. Choose your height. Okay, go to watch before guy okay. Maggie Imo State. I'm over Imo State. Okay, na aba mere gị ihe. Asị Maggie kwesịrị gapụta agapụta. Ọwụ ma apụ ma ọwụ ụmụ egbe. At least apụ apatụ gị ji ime ha. Mana ị ka ya etokwekwa ịma. O nwere hope. O nwere hope. Hope. You will hope it. But situation of the country. This year, no war. Okay, Kayeto. On Batikega, but I will to Tito Yala. Oh, no, that's the to boyas. Manoya Batinega, but he quite a shall need to like this, Chiliaki, Levanya Nelo. If I got any neighbor, he got Banya, but Agoma Bello, I'm a Katakola, Bello, Ngwa gbara. Ngwa. Imo, that Bello, ọgụbe ya. Happy ọ ga-agụ. Mba ndị a agụrụ Bello bụ eme height a na-agụrụ Bello. Mana nke nye bụ di na Anyị lo. ekwu na ọ dịgo low. Ya bụ di na lo, ya dị na lo. Ịchọ ka ọ baa gị ọgụ. Eh, pick it. You peck or you pick? Opposite of pink to peck. Ene. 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 Nsogbu dị.